Nnekwanụ ya bụ nwa bọyị onye nke ji aka odo wee kụgbuo ọga ya wee welụkwa ya bụ aka odo wee banye n'emu na ebe nwanne ọga ya nke nwaanyị onu na-afụ ebe a dina ala wee na-alahụ ụra wee welụkwa ya bụ aka odo ka o wee kụgbuo nwata nwaanyị onu na-afụ ebe a. Bịakwanụ ka unu nụrụ ife ya bụ nwata nwaanyị kọrọ ebe ọ nọ n'ụlọ ọgwụ na Boromi hospital ka ife melu si wee mee na-akọwarị na ya bụ Chiemeri onye isi mkpụrụ mmiri bụ nwa bọyị na ọ gbachidoro nwunye ọga ya ụzọ wee tọghalụ niile ọ tọrọ ọ ya abụọ na-akụfa ka a ghara imepe ụzọ bịakwanụ zọpụta ndị ọ chọrọ iji aka odo wee kụgbu onwekwa na ife mmadụ ahụ afụ na nke ikpeazụ a wee na-akọwa na ọ gaghị onu na-afụ ebe e nyere afịa wee dịka Aike ejikwanụ tọmbaiton wee malụ na sonemi ya bụ Nwite na ọ bụkwa onye Ebonyi steeti nwa bọyị ya anụnwa e nyere afịa wee dịka Chiemeri dịkwanụ 18 years na ọ bụkwa onye Ebonyi steeti a sịkwa na ọ gaghị abụ tọmbaiton n'oru na Disemba a gbapụrụ gara aga o wee kpọrọ Chiemeri wee gbanarị nne na nna ya na Ebonyi steeti gwafa na ọ chọghọzi na ya bụ Chiemeri na ọ na-eme isi ike unu nekwuo onye bụ nwatakịrị anya ọ dịka onye na-aṅụkwụzi mkpụrụ mmiri ọ dịka onye na-ete nna anyị bi n'ime ọfịa onye nwere ajọ oyi wee sị na mama Chiemeri nọ wee na-ayọ ọga ya anụnwa bụ tọmbaiton na ya biko na ya kpọrọkwa Chiemeri ka o wee nachiyata na Ọnịcha wee sekpuru ana na-ayọ ya unu manụ ka ndị nne si ayọ n'ọkwa ahịhịa ka nwaanyị yọchalụ tọmbaiton bụkwa na ọga Chiemeri ya bụ ife wee metụ ya n'obi asị onye nwelu nne nwekwanụ nwunye o wee kwelụkwa wee kpọrọ onye isi mkpụrụ mmiri anụnwa wee natabakwa na fega ebe obi nke dị n'Ọnịcha dịka ndị ABS na-emezi nwanne ọga egbukwanụrụ egbu a na-akpọ Aike dịka a na-eme nwanne ya nwaanyị ntaviu onye nke Chiemeri esokwanụ wee konye bụ aka odo onye nke enyere afịa wee dịka Ogechukwu Success Nwite ka a na-ajụzi ya ajụjụ ebe ọ nọkwanụ n'ụlọ ọgwụ wee na-anara ọgwụgwọ nsọ. Ogechukwu mee ka ndị mmadụ mata na dịka nwa bọyị anụnwa lukwanụ na 14th of February wee pụba na amaghị ebe o jee na o jere Valentine Day na ọ nataghọ nke bụ na-echegidere echijimie na afụghọkwana ya wee kpọzie ọga na fonu wee gwa ya na nwa bọyị ya na ọ natabeghịkwa ọga wee sị na ọ bụrụ na nwa bọyị ya bata na sinyekwana ya fonu ka ya na ya kwuo onyezie ọga fonu ka anya bụ efurefu zuzuru wee nata ọga wee sị ya ebee ka o si na ọ marụkwa ebe o si wee bata n'ime abalị a na ya chiyekwa ebe ahụ na amadịrị na ya bụ Chiemeri na oje wee zuo na kichin na bifo wee taghalụ anụnwa na oje kpochido nwunye ọgafe ụzọ ebe ọ na-alahụ ụra wee were aka odo maka ọmarụgo na ọga apụrụ apụ na ọya abata wee zoo ọkụ ya ka ọga tinyere isi ka ọ gbape ụzọ o wee were aka odo wee nọ nwoke mmadụ n'azụ isi atịkwa na ọnọrọ anya ugboro na-abụ nwoke wee daa wee jee ebe Success Ogechukwu bụkwanụ nwanne ọga ya dina ala wee na-alahụ ụra dịka Ogechukwu na-akọwa na ya na nwanne ya nwoke anụnwa ebigokwanụ since 5 years na ka o dinezi ana wee na-alahụ ụra na ya madịrị na-akụgokwanụ nwanne ya nwoke aka odo n'ọkwa ebe o dina ala ka ọ nụzikwa ka aka odo dara ya na isi kato ọ manyite ọ bụrụ efurefu anụnwa o jee ka ọ gbapụ ọkụkụ anya ọzọ jezie ka ọ kụọ ya nke ịtọ nyanwa na-etizi mgbu na-edifendịkwa n'onwe ya ka ọ ghara ikugbu ya o wee jee ka ọ kụọ ya nke ịtọ nyabụ aka odo wee gbajizie nọ mgbe ahụ ka nyabụ Ogechukwu sizi n'emu na ebe ahụ wee gbapụta n'ilo wee tibezie mkpu wee kpọba ndị nebo kpọba ndị yadị na fagbata na nyabụ efurefu nwa bọyị na ọ na-achọkwa igbu ya n'ọkwa ntu anụnwa ka ndị mmadụ si wee gbabatazi befa n'abalị ahụ wee buru ọga jebe ụlọ ọgwụ. Ogechukwu amabeghịkwa na nwanne ya nwoke anwụgo according to ndị ABS a sị na ndị ụlọ ọgwụ si napịa fonu na ife ọbụla gbasara ịntanetị na ọma nwekwa access na ya kịta anụnwa ndị ABS wee na-akọwa na ka ebuzi ọga wee ruo n'ụlọ ọgwụ ndị ụlọ ọgwụ wee sị na ọnwụgo na bifo faburiere bịa na ya bụ ọga bụkwanụ tọmbaiton na ọ bụrụgo onye nwụrụ anwụ. Ndị ABS wee na-ajụzi Ogechukwu na o nwere ife ọma na-eselụ nwanne ya nwoke na nwa bọyị anụnwa. Ogechukwu wee sị na o nwekwa ife ọma bụkwanụ ife siri ike na-esekwanụrụ fanabụ na-abụ na anọrụ n'ime afịa onwe ife nya bụ nwatakịrị mere adịghọ mma ọga ya sị ya na ọ bụghị etu a ka esi eme ya na ya si etu a mee ya which is normal na onwe ife nwago na ya bi mere adịghọ mma na inwe right ịbara ya mba n'ọsọ si ya ka ọma and na nya bụ ife bụkwa n'ife rijuru afọ ya emezi na nya bụ nwa bọyị ya ewere aka odo wee kụgbuo ọga bịa ka ọ kụgbukwa anyanwụ ebe o dina na-alahụ ụra onwekwa na ife mmadụ anyị afụkwana. Ndị ABS wee na-akọwa na ndị uwe ojii nke Anambra steeti na fa akpụrụgokwanụ nwa bọyị anụnwa bụkwanụ Chiemeri na ọ nọ na kọstọdị fa na-emegi ya transfa wee buje ya na steeti CID n'Ọka ebe a na-edebe ndị tọrọ arụ ndị zuru ochi ndị omekome
n'ebe ahụ ka ọ nọzi wee na-eche mbọsị o ya eje ụlọ ikpe ka a mara ife a ya ejita ya afụfụ nji ya na ife a ya ejikwa ya ụgwọ nji ya dịka o si wee gbukwa n'oge ya. Ụfọdụ nọ na kọmentị wee na-asị na ndị ya dị merụ misteki na mgbe afa gbabatara ebe ahụ na fa aka asụchi emerie isi n'ala ka ọ bụrụkwa onye nwụrụ anwụ, na sị kedu ka ya bụ nwatakịrị si wee nwee ajọ obi nke igbuzi oge ya, ebe ụfọdụ na-asị na sị tụọ ya nga mkpụrụ ọka na o kwesịghị ịpụta n'ilo. Ụfọdụ si a na-atụ ya nga mkpụrụ ọka ka ọ nọrọ ebe a na-erifusikwarụ gọọmenti nri. Kedu na ụdịka ajọ obi dị ife a? Ọkwa ajọ oyi ka nwatakịrị a nwere, andị ọ na-aṅụ ife a na-aṅụ aṅụ, ọ na-aṅụ mkpụrụ mmiri, ọ na-aṅụ igbo. Ine ya anya n'ihu ihe ama na ọ na-aṅụ ife a na-aṅụ aṅụ ka ọ na o nwere oyi nwaanyị. Ebee ka o jebere mbọsị Valentine onye na-agba bọyị wee nọgidechi wee jimie ọgụnwa bụ ọga ka ọ bọyị ka ị bịara ịgba odibo ka nna ya ukwu, ị nwekwa obi were aka odo kugbuo ọgaghị jekwa ebe nwanne ya nwaanyị dina na-alahụ ụra chọkwa ka ịkụgbuo ya jezie gbachido nwunye ọgaghị ụzọ. Ọ bụrụ na ịkụgbuzi nke nwaanyị amachukwu ekwe na nya imechidozie efe ụzọ gbafere apụta ụtụ ka a sị na amaghị ife merụfa. Onwekwo na ụdịka ife mmadụ aha afụfọ biko na ịbụrụ ọga ịchọpụta na nwa gị na ya bi na-eme isi ike na ọha anụzi ife ị na-ekwu na o nweziri ajọ otu ọ na-enye a na ọ na-eme ka ọga kpọrọ ya kpọ na nne ya na nna ya chọfa bido ebe a sekpuru ana wee ruo n'igwe ịtụpụkwa na alụfa ọnụ fa zụọ nwafa. Nke izizi bụrụ na fa azụ ọdụ nwafa azụ na nwafa enweghị nsọpụrụ ebe mmadụ nọ. Ịmara ahụ na ọ gbagoro ugbo ya ọsọkwa ya nya bụrụ wande ka ọ nọrụ be setụrụ anya na nke ahụ ọ nọrọ anọ. Eburu na ịbụ nwa bọyị ife iruo na iburugo odibo ka nna gị ukwu na ihe anọzi na ọgaghị na-emewu na ọ na-emegide gị na aha ekweghị ka ị nwee ajọ oyi ka ị ṅụọ mkpụrụ mmiri ka ije kwụgharịa bulu akpa na be nne na nna gị bụ ọga onye setụrụ ahụ nke ị nọ. Ọ bụrụ na o kweghị esetụrụ gị ịnarụ ebe nne na nna gị ndị ụmụnna gị na-akpọzie ya na foonu ọ bịa esetụrụ ahụ nke ị nọrọ. Amakwanụ m ụdịka ajọ obi dị ife a. Okwu iwu ọkụ ekwensu ka ajọ mmụọ ka mkpụrụ obi ọga zuru ike na ndokwa ka ndị ezinụlọ ya kasie.